Wadanigbo oho egwue. Wadanigbo oho egwue. Walolo oho egwue. Gbanwere ịnọbụ nwoke a na-akpọzi Jesinta. Jesinta mụ na kolunu na-anụ nwaanyị ọdụ. Ya na nwaanyị ọdụ wee bịa mbara na abọm ya na-atụrụ ime. Anaghị agba Jesinta dụ n'ege nwaanyị ọdụ ka ọ naba. Ịnacha m ntị ka ibiribe nwaanyị ọdụ na-agwaba. Chetakwuzie m ntị ka ibiribe Jesinta na-agwaba. A na-ajụnye nwaanyị ọdụ bụ nwoke na ọ na-amụrụ nwa. Nwoke na bụ na-ebi n'ụlọ. Jesinta dụ n'ege nwaanyị ọdụ. Jesinta wekwa nwaanyị ọdụ wee jee na-agwụ ya egwu. Nwaanyị ọdụ bụrụ nwoke bụrụ nwaanyị mụ na gị ebi ya na ụwa. Ego yiwa n'ụsọsọ nwaanyị ọdụ ya nụtụ ụmụ nwaanyị tọnụ. Oje zuru Igbo egwu Oje zuru Igbo egwu. Nwaanyị ọdụ na Jesinta wee biri na ụlọ. Oluzie n'ikpeazụ ya bụ nwaanyị ọdụ wee tụrụ ime. Bụchabi ime mgbe na abụ wee mụta ụda ezue. Ihe dawụzi nwanwụ na-eme n'ọnwa nne lụrụ mma ma ncha. Ọnwụ wee luzie n'ikpeazụ wee gbuzie ụda ezue. Ị na-eche m ntị ka ị bụrụ ka nwaanyị ọdụ si akwa nwe. Shimoni ime mịa, shimoni ime mụọ, shimoni ime mịa, shimoni igbo mụọ. Eshimalu eme mụọ. Nwaanyị ọdụ wee besakwa wee jekwuru di ya Jesinta. Kedụ ibu Jesinta ji ogbu na mma amụchiri gị nwa. Ọ na-abụ wee riri nwaanyị ọdụ a na-atụrụ ọzọ ime. Jesinta bụrụ ego wee nụwa Eliza. Jesinta bụrụ ego wee nụwa Eliza. Eliza ekwere izu na bụ na biya wetụrụ ime nwa. Ọ dị gologolo egwu. Onye ụwa na-adịrị mma, amara ihe onye ụwa na-ajọlụ njọ na-abụ. Eliza atụrụ ime bụchara ime wee mụzie anya bụ nwa. Ọgbọ ya nwata nwaanyị akụrụ nwa na-ewe biri bịa. Abụtala owu mbọsị Elizabeth wee kwulu nwa ya. Okulu nwa ka nwunye ya rụ n'ụwa nwee o. Nwa ahụ wee bebe akwa Elizabeth ladobe nwa ya. Kibulu ka Eliza ji lado nwa ya. Njọlọlọ njọlọ na ụwa. Njọlọlọ njọlọ na ụwa. Njọlọlọ njọlọ na ụwa. Njọlọlọ njọlọ na ụwa. Nwa m dọrọ akwa, nwa m nwa m biko dọrọ akwa. Nne nna gị nwụrụ gị na onye na-azọ ya azọ. Edo na mkpụrụ ga-aba abụọ ga-eji eli mmeli. Nwaanyị ọdụ etiela enu. Ame nwere nwa ka nwunye di ji akpali m. Alụ eme m n'enu, alụ eme m. Kelemetụ nwoke ya, onye agụrụ mmiri dị mma na ụwa. Egwu. Christopher nwe nwazọ, limited nwa ibe zuru. Onye bụla eri na mbara bịa n'ukola ligo. O wee besi akwa nwe. Nwaanyị ọdụ ebesi akwa n'ụwa nwe yọba chikwu nwa. Tụrụ ya tụrụ ya tụrụ nụ. Nwaanyị ọdụ wee tụrụ ime. Bụchabi mmepe na abụ wee mụzia na ya ụmụ ejima. Dịka Eliza ji iwe nọdụ ana wee tiwele enu. Onye nwe na zọlisi na nwụrụ ụmụ jezere mụta ejima. Nye bụ na nwunye jebe dibịa ka dibịa ka ọ gwọọlụ m nsị. Ọbata ibe dibịa wee si dibịa bịa gwawa nsị ya. Dibịa wee gbọcha nsị wee bunye n'Eliza. Eliza ma bụrụ na onye bụ nsị wee naba azabie. Wee gwa Elizabeth na nsị bụ nsị eji ma ọghọ. Eliza buru nsị wanala ụlọ wee tinye na ngịga. Olute n'ushishi nwata nwaanyị ekelikasi ofe. Mezie aka ka mmiri okiri tọba ihe ọ satara wee bụrụ nsị nwa. O weziela nsị wetacha ofe were ku wee n'ala ilie. Bụ na onye tele ofe ya enedo nya bụ ofe. Elizabeth wee tiwe nụ n'ọkọ na-adị. Eshima, eshima, eshima. Simonye bụ na ọ bụ nsị ngwala agwọ nya egbumegbu. Sị nwe je egbu ezi ihe Eliza. Ife onye chọrọ ụka ọ ga-abụ. Onye zuru Igbo egwu. Onye zuru Igbo ya ihe egwu. Nne na ome mma na mma ya na n'ụwa. Ome njọ na njọ ya n'ebe n'ụwa. Jide m ntị ka unu jee nweta ndụmọdụ. Maka ụfọdụ ụmụ nwoke bụzi ebe anụta nwunye. Onye bụ atụ ime n'oge ọ na-akụ ọta na-echele enu aka. Aga m echelaka nwaanyị a ka nnụta nwaanyị ọ bụ. Nwoke nwaanyị a bụ ị na-ejekwu ijele na-akpa nwa ya. Ịnụ nwaanyị anọ dị n'aka mmadụ. Nke bụ ịmụta nwa dị n'aka Chukwu ọ bụ ntụ ka mụ na-atụ. Onye zuru Igbo egwu. Kalamu egwu. Richard Nwandu denebe n'ebe. Stephen Nwandu UBTC bi ya. Onye zuru Igbo Raymond Ọbọ n'ebe n'ebe. Ọkacha udeme m onye Muleri. Chahebi Dimas bịa n'ụlọ egwu. Rebelu Mgbobi onye foto ndị obodo anyị. Sịrị nwa m foto bunye m na nkịtị. Atụọbala gidi na Mgbobi anụlọ ọdụ aligo. Ebele nwanne bịa nụ. Onye nnukwu agidi bịa nụ. Sibadose nwanne ọhụụ na ana m ebe. Michael Ọkpụba nụ ibitu ukpobi ya. Ibitadi ọhụụ na ana m ebe. Keke mgbankwọ onye obodo anyị, ọ bụrụ keke mgbankwọ, ogbu ebu n'ude. Patrik Nweke bụ ezi nwanne m. Joseph Nwanagolobi na mgba obodo anyị nwe. Alojusu nweji mọbọ na abangwa bi egwu. Ezi nwanne Morocco n'anya bịa. Ịmalọ ichusu nwa nwa ba. Ezi nwanne Morocco bịa kene. Grigori yo nwaanyị ahụ bịa n'egwu m. Ezi nwanne Morocco daalụ. Simon Ndụba na aba mba. Ezi nwanne m bịa ka ịnụla egwu. Ejinu nwa bụ na aba agwa. Ezi nwanne m bịa ka ịnụla egwu. Ọnụ ọra mgbakwu bịa. Mmenwa anaghị da n'ebere ebe. Michael Ozuwe na-aba ngwa bịa. Na-ekwere m egwu gbọrọ akwe Nwachukwu elu. Na kwuru m ogene bụ John Nwụba na achala. Oke mmadụ Igbo eke m ọkụ. Agwọ na-atụ mbekwu na anụ ọnụ ya n'iyi nwere. Ahịhịa. Samuel Nwogu anyị na-anụzi kwukola liga ana m ebe onye ji enu ụwa ga-akọlụ ụmụ obodo anyị onye ji Igbo onye ji kwu ụjọ ma sobule jeje onye zụrụ Igbo na ibe egwu eme n'ụwa. Onye zụrụ Igbo ihe ihe egwe. Onye zụrụ Igbo egwe. Mgbọrọkọ shinga manu degede zuwo enue mgbọrọkọ divo n'ụwa duo n'elo ya dị enue mgbọrọkọ divo n'ụwa duo n'elo ya dị ayọlọmọdụ Igbo wọre kiye o na-esuru ugwu Kennedy wọdụ nwa mmadụ koke gwuo elele n'ọdị mma nwoke mụrụ ụmụ na bụ na bụ obiri bie obu ka na-akpọ Monica nke ọzọ ka na-akpọ Katanga ka na-akpọ Monica wee tosi anụ ka nwere dị ọ dị mma. Ndị okwu dị wee bịa anya bụ Monica dị ụwa. Onye kisizi wee bịa okwu Monica, Monica jụ na ajụ. Onye ka Igbo wee bịa okwu Monica, Monica wee jụọ ebe ihe dị. Ụwa. Onye nkịta wee bịa ka anụ a Monica ọjụkwuo onye dị. Bịa nwere m nwoke a na-akpọ David. David amaka mma na okolobịa. David wee bịa ka anụ a Monica adamma mara mma. Ada Monica kwelu. Ndị be Monica na-agba Monica n'opụta n'okwu David nwoke dị mma. Ewuwa, ewuwa. N'ọbụrụ ka nwoke si maka mma ka nwoke si wee na-emezi igbo omume. Ewuwa, ewuwa. Ibe na-elie Monica obi ọsị na David bụ onye ya anụlị ya di. Ewuwa na ọ dị mma. David wee bulu ego penụwazịa Monica nwee ada. David anụago Monica wa bili na ụlọ. Apụta n'ovu mgbọsị David wee gbọọ nwunye Monica. Monica, Monica. Nwunye m Monica si iwe ite ka mbulu egbe wee chụwa nta. Ewu n'ọdịa mma. O wee bulu egbe bịa n'ukwu mbụ wee chụlụ nta wee gawazịa. Ọgwụ dị n'enu n'ụlọ wee gbawa na Adamma Monica. Adamma nwe Monica na bụ unu na di gị abụrọ mmadụ. Monica si ọgwụ dị n'enu ọgwụ gị mechite ọnụ ka ọ dịba n'ọgwụ na-ekwuru okwu. Va na-ekwuzi na iwe na David anata nta n'ụzọ. Bulu mgbada tọgbọrọ Monica oliwezie. Ada jesiri anụ. Anụ ka ya amata ma nwaanyị ọmata Monica na owu nje. Ewa na ọ dị mma. Monica esisi anụ wee kpọọ di m David bịa gwa bịa gwa. Ewa. David wee kpọọ nya Monica. Onye mma Monica ji eliwe anụ na mụrụ nwe me na eliri okwu anụ. Olukachi na-eji n'anyasị ebe a na-abọlara ewụla. Bana bana bụla ka ịbụlụ nwanne m ewu n'ọdị mma. Weta ka weta na ndeli David abụgola eke ka ịbụlụ nụ. Monica bịa ka wee bịa tụta eke wee tie okokoko alụ eme m alụ eme m. Nne m ewelu wute ego wee lee nwa ya. Alụ eme m. Nna m eweli maka ute ego wee lee nwa ya. Alụ eme m. Nye ka o ji wee dee leta pozuole Katanga nwanne ya ka ọ bịa. Katanga nata leta gụwa. Ụtụta na di nwanne ya ebudi eke. O wee bulu egbe bulu mma wee jebe David nwa. David ọgọ m nwoke na mụ yedu Monica ya. David si nya Katanga iyedu Monica. Iyedu Monica nwanne gị ya abụlili iwe si anya. Katanga wee kewa ọgwụ David bulu eke n'ụzọ. Katanga wee bulu egbe wee gbagbuzie David ya na eki enwe. Wee jebeli ya si bulu Monica nawazịa. Eweruga Katanga Monica atọla eke n'ụzọ nụ. Ụwa dị ọma ụwa mụ na gị. Ya bụ onye rọka dị ọrọ lekọba ema bọbịa ndị obodo anyị ka unu n'ụlọ. Ịgba dike m ụjọ ọnụ ụba o. Ya dị wọdụ Emeka mmadụ ka o. Mgboroko nwa mmadụ ka o. Ọ bụrụ dị ka onye ra na-ede n'elu. Ịnụkwa. Ọ bụ Nke onye na-eme. Ahịhịa, aga m ebulu mmadụ nwa m. Ahịhịa, une ahịhịa, aga m ebulu mmadụ nwa m. Ahịhịa, ahịhịa, aga m ebulu mmadụ nwa m. Ahịhịa. Wedi wọdụ Emeka mmadụ ka ọ dị ọma. Aga m ebulu mmadụ nwa m. Wadị ka mbọsị njolozo wele tili walido anyị Aga wa m ebulu mmadụ ehe nwa ya. m. Ahịhịa. Sisi anene wele bịa eze Aga m wele. ebulu mmadụ nwa m. Ahịhịa. Wọ́n mma nwa bụ abịa n'ụlọ ọdụ alido anyị Aga m ebulu mmadụ nwa m. na-egbu. Ahịhịa. Nwoke nwa nwoke ya edo ụwa dị ọma ejedekwuleje. Nwata nwaanyị na-eshi kọmiti ehe ejem. Nsọba nwoke ke n'ọdị ọma n'ọdị ọma awaya. Ịmụ Sọnde nwa na-ekwe lobi. Yoshi eduba akado. Chasi nwa bọ̀lẹ̀ pakasi. Ọra yi yo bịanụ. Ọkanga o. Tochukwu obi kabi ya. Yodi nwa mmadụ ka. Ịgbarịka ma na-ene ọnyịla egbe bịanụ. Ụwa o. Peter Nwachukwu ra n'ọdị ọma o. Ezi owele. Ndị ezi owele mụ na ba na-eto ebe ọkụ. Yodi wọdụ nwa mmadụ. Nke na-eti nwa ibekwe ka esi. Ịna mesi n'anya abịa Shama tazi naira Ọnịcha Union. Obiọra mma okwe. Ngozi ka mma okwe abala Gana o.